Ndị ichie na ndị nze n'ọzọ UK na Ireland obodo ekwelugo omenala Igbo dị mma Igbo bụ Igbo gazitere no ndị ichie na ndị nze n'ọzọ UK na Ireland na-akpọku ọra mmadụ ka Fabia na mmemme inaugural lunch nke ndị ichie na ndị nze n'ọzọ UK ọ ga-adị n'ọnwa July 1st 2023 ma ọ kụọ elekere 5 nke uhuruchi ọ ga-adị na Selby Center Selby Road number 178JL London. Ife nkiri ga-adị omenala eji malụ ndị Igbo ka a ga-eme mmọnwụ ga-agba egwu ogene ga-eti egwu ufie ga-eti ikoro ga-eti a ga-egbu ọja ndị nze na ọzọ ga-akụzili ndị mmadụ omenala Igbo onye ọbụla ga-adị nkwadebe maka mmụta onye nụlụnụ ka ala ibie ndị eze na-abịa His Royal Majesty Igwe Fred Nnemeka Chebe Wabogidio Obi of Onitsha. His Royal Majesty Igwe Chris Oranu Chidume Wezanu Ukwu Wezugribe no more kingdom Igwe Chileze na-abịa His Royal Majesty Weze Chasemeka Nyakudo Wezora nkito Nekwe Asian Kingdom. His Royal Majesty Weze Engineer Edwin Ifeanyi Mmadụ Ogele nke Igbo n'ụmụ Ogele Asian Kingdom na-amụda isi ochie. His Royal Majesty Weze Nnabugo oke osisi eze anyị ka oke osisi nke anọ ọkwara Mbiagụ eze ruola nke 12 Igwe Chileze Odogwu. His Royal Majesty Igwe Engineer Christopher Chukwuemeka Ejiofọ Weze kwesịrị nke mbụ ngam Igbo nke anọ. His Royal Majesty Igwe Sarafọ Ebe Weze Enugwu na Igwe Ụmụnri Igwe Chileze na-abịa. His Royal Majesty Eze Michael Ụkpaka Bịọkwara ọha nke anọ of Amobara Kingdom na Nkwere Local Government Igwe Chileze Odogwu na ndị Igwe ndị ọzọ ndị mayor kwa na-abịa ndị anyị ga-anọ n'ụkwụfa bụ High Chief Chinedu Udeze nwanne ya Onowu Mkpọ Chairman ndị nze na ọzọ UK, High Chief Chibuzo Okolo Eze Amanso na Amobia Vice Chairman ndị nze na ọzọ UK, Chief Chuks Okeke ọzọ Akụkipụ Eziokwu Tedunu General Secretary, Chief Pius Adibe Ogbuefi Nnanyelugo na Mkpọ Assistant General Secretary, Double Chief Sanwosu Chinedu Nwosu Ụdagbu Enyi na-ekwe Asian Kingdom Protocol Officer, Chairman Inauguration Committee, Chief Friday Ogwaju Atakama Eze Mmụọ n'Okporo Financial Secretary, Nze Engineer Humphrey Chinenye Eze Ọdụm na-eje mba Nzi Ugo na Ọnịcha Nwafọ Mbaise Treasurer, Ọzọsa Ifeanyi Ume Akụdịnabe Neke PRO, Okenze Michael Solomon Ọgụ Abadike na Uruala Mbiagụ Welfare Officer. Ndị be anyị bịanụ ka unu faa n'Igbo na UK Ọhafịa War Dance ga-agbakwa n'o a ga-agba egwu ikoro mmọnwụ dị iche iche ga-agba ogene ga-agba a ga-egbu ọja a ga-enwe ife olili na ọṅụṅụ. Chetakwa na ọ ga-adị na July 1st 2023 na Selby Center London. Maka ajụjụ kpọọ akara igwe okwu ndị a Igbo bụ Igbo gazitere no